Ndewo na ndị be anyị. Ana m ekene onye ukwu, na-ekene onye nta, na-ekene nwanyị, na-ekene nwoke, nke onye chi nya zelu. Abịakwana m ọzọ. Ama m na unu ga na-awọnda iwe nji wee nọrọ n'ụdị otu nsido. O nwere na iwe nji yile akwa enwe m reason, ezigbote reason for it. Iwe nji wee yile akwa bụ ka m nọrọ nso, maka na abịa m fọ ụmụ nwanyị tata. Iwe mbụ wee bịa bụ maka iwe ụmụ nwanyị, and otu nyanwa ka m ji wee nọrọ otu akwa ndị Igbo eji mara ndị Igbo, mostly ndị chiri echichi, mana m echiri anyway. So and ndị nna, so na nke nna ka ndabanye, so kababụ efile m na nyiri ya nọlụba nso, wee feel closer to me. So bịanụ ụmụ nwanyị ka anyị na unu kpaa, ka mụ na unu kpaa. Nya bụ okwu bụ okwu ụmụ nwanyị ndị na-eme ụmụ nwoke enyi, ma ndị nọ na di, ma ndị nke nwere enyi nwoke, ma ndị nwere ndị kwego obe nkwa na agha anụba, abịaba na-eme ụmụ nwoke enyi, were ya na ụmụ nwoke dịkwa ka ụmụ nwanyị. Amara m ibe ba ji emere ụmụ nwoke enyi, ịma na ọ dị very very sensitive, and ụfọdụ n'imewe amara na ọ bụrụ ibeba bụ n'obi ka anyị ba bụ ụmụ nwoke bụ n'obi, ma a kpọrọ anyị enyi, ordinary friendship, ma ọ sịghị na broda gị, ịghọtago, as long as na nne ejire gịnị ya, ọ bụla enyi gị ma ọ broda gị, unu aghọtara na ọ bụrụ otu unu si emeso anyị enyi ka o si duo anyị n'obi, otu anyị si emeso unu. Mụnwa ga-ekwu na ọ nwoke ka mbụ ana m ekwu maka na ọ nwoke ka mbụ. So and unu chezozie na ụmụ nwoke na etu esi ghazie anyị, na aghazila anyị ka agụ ịmara ihe a na-akpọ lion ma leopard ma enu ma ana, ịghọtago na anyị nwa bụ hunters. We go to hunt, for the family. Now abịa n'uche unu, udo dị, unu believe na a na-eme enyi, ịghọtago, atara m unu ụta, kama na unu ara echere ka nwaanyị chekwe ka nwoke. Mana ana m achọ ka m bịa ka m gwa unu nke bụ eziokwu, ịghọtago. Nwere ibe a, nwere onye na-akparị na ya, nwere na ọka m gwa unu na na-eku ụmụ nwoke si ewu ya. Nwoke gịnị ya na-esi na enyi gị nwoke, ọ bụrụkwa nke boyfriend girlfriend, not just friendship, nothing attached n'uche gị. So nyanwa na onwe enye ịma na ọka agụ si enwe ndidi, otu anyị esi nwe ndidi wee na-ede ibe anyị na-ede. Ikezikwa ịnọ n'enyi, ịnọ na relationship, isi na enwekwa extra boy enyi nwoke na ọdụ ka broda gị, na o nwere na ọ na-emele gị enu na-eme gị ana. Of course ọ na-emele gị, na-agba mbọ ịkpọ ọnya okute gị mmiri, isi ya bịa weta ego, ihe onye ego, onye gị ego, gị na enyi nwoke enwee nsogbu, ị na-akọrị ya. Ọ na-erekọdụ ibe niile, no matter how stupid the man dị, uche dị ya, ọ na-erekọdụ ya, were ya na-ama ya weak point, onye ga advice sometimes iwele n'ibe gbasara enyi nwoke. Back of his mind, ibe ọ na-eche bụ mbọsị ọ ga-adapụ, ọ ga-enwe onwe target, ọ na-eche nwa obele loophole ọ ga-eji wee ba. Ibe a na-ekwu bụ almost to 95-96% out of 100 of men bụ ndị na-emie. Nwere mgbe njisi na bancha niile, mana before nweta onye anara emie, ma onye adọrọ n'obi ga-ewele gị na ọ bụrụ fada Krismas gị, o nwere iwe o bu n'obi, o wee sikwa ike nne. So wetuo onwe gị, butuo onwe gị, ka nje nwayọ kọwala gị ibe dị na ya. Now ọ na-echezi because it doesn't work. Ọbịa ọ na-eche mbọsị imegide wee dapịa n'aka nke ịbịa bịazie okologo na arụ, iwe na-ebe akwa mana enyi nwoke emeghị, ma ọ na ụbọchị adịlụghị njọ, ma ọ na onwe ezi na onye bụ ụhụ n'anya ga-aga agwa uwu mgbanwe arụ ya emegheribe go. Ana m agwa gị eziokwu, arụ ya emegheribe go. Ibe abụọ ekpere ọ nọ na ya
na-ekpe sinsi na-asị Chineke biko kene ke mbọsị ya aza m ekpele ịghọtago n'uche go wụ even nwanne nwoke ka ọ bụ udo but o nwere hidden agenda. It doesn't work. You are now with my age and my experience. Ma onye ọcha dị na ya ma onye ojii ma other African countries ma Siana Muslim ma Christian ma different cultures. At least I can testify about 8 different cultures and colors of human being, women, even amego. It will even all the natural with ụmụ nwoke. So biko gee m ntị. Onye na-eme enyi inwere enyi je na-emetekwa enyi ọzọ si na ibe nwa abụrụ na onye nke dị ka broda gị ma enumana kekwele nkwụcha ibe ihe ebu n'obi ewu na-eche mbọsị ịdụna too weak to him maka na ịtụfuru ọtụtụlụ idobere careless owele vulu naba. Ana m agwakwa gị eziokwu onye ka nji wee si na okwu bịara fọ unu nwa bụ ụmụ nwanyị. So chekie ibe a na-ekwu ọfụma ọ bụ na ihe agwa onwe gị eziokwu onwe nke ọ ga-aga ọma kụọ the way o si amakụ abụrụ otu nwanne nwoke ga-esi makụ ị ga na-abụcha nwa little sign gosi na akwetago even onwe onye ibe nji wee kwubie na bụ na o nwere onye ome n'ebe anyị nọ o nwere onye ibe aka mepụrụ emepụ n'ebe ọ na-aga osie nri o buterie n'ebe ọ na-esi nri bụ a cook by profession ma nwunye na onwe ya na nwunye bio mana nwaanyị a na-ekwu ibe adụ single. So ịmagolas nebo na ọba na-akparịta osie nri ovute o wee luo nke ka mere eme ebe few days ago the motie wee mebie n'anyasị ọkwa ya ka nwaanyị mee ibe na ebe ọ kpabara ya aka ma enu ma na nwaanyị wee jụrụ ya sị kedụzi udo adịkwa nke ị na-akpara m aka dụ anya ọkwa ya tago. So na ọ na-eme and unfortunately for this lady mụ na ya na-akpa nkata and agwa anyị agwasị ya na be careful of this man all because of na ọ bịa kọwara m ya na ọdụ sinsi ya wee kọwara m sị m na ka ị ka ntị mara na ihe a nkwu na o mekwe onye ka m ji wee decide ya si oke ka m kwuo na family anyị ka m kwuo na this platform ka ndị ga-eji emeri ibe because na onwe ndị n'idirie onwe ndị nọkịta na dị ibe na ịghọtago na-eche na nwoke a bụ ezigbo mmadụ ma ga mara na ezigbo mmadụ ya na o nwere ibe niile anwụ ọ na-emele gị na o nwee ibe obu n'obi ọ na-ede ịghọtago onye ka m ji wee sị ka m mee ka anyị mara onye agwa alụkwe agwakwe ya ọzọ biko tụsaa na ozi ya na onwe ndị na-ediri ya eji ekele nkwụcha kerie wee jikwu ya wee prevent ya ajọ iwe nwee ike ime n'iru ịghọtago ọ ka bụkwa nwanne unu nwoke a na-akpọ Kenechukwu ịghọtago ana m ekene onye enu na ekene onye ana ọ ga-adịla anyị niile na mma ngwana jesi na ike biko enweta ozi anyị tụsa enwekweni kọmentị kwuo onwe ibe ifile ịgbagwoju anya n'ibe nkọwalụ ikwuo ka anyị saa ya ịnụgo ngwanụ ka ọ dịnụ.